Yes. Amundoma bela fama tiebego. Etele hebego. Onye ọbụla hụrụ ozi a tụsara m ya n'ihi na otu nwoke atụwala nwa ya nwaanyị ime ma mechaa duru ya gaa weta ya bụ ime tee. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Ndị obodo anwụchiela otu nwoke ma chụpụ ya n'obodo ha bụ onye nke tụwara nwa ya nwaanyị ime ma mechaa wegate ya bụ ime. Nke a mere n'obodo Ngurunenkwọ nke nọ n'ime okpuru ọchịchị Abombise nke steeti Imo, dịka a hụrụ n'otu ihe onyonyo ebe ọtụtụ ndị mmadụ bụ ndị ya bụ obodo kpọ ya bụ nwoke wegagharịa na mpaghara dị iche iche nke obodo ahụ. Ha kpọrọ ya bụ nwoke wee gaa n'ụlọ eze obodo ahụ gaa kọrọ ya ihe mere, bụ nke ha mechara gaa n'iru wee mee ya bụ nwoke akaja dị iche iche dịka iwu obodo ha siri wee dị, ma gaakwa n'iru wee kwuo na ha na-achụpụ ya achụpụ n'obodo ha. A sịla na Solex si kama lere onyonyo ya. Nga nwanne anyị nwoke kpọrọ nwa ya nwaanyị tụọ ya ime tekwe ya ime. The community ndị lala ikwarụ ndị nọ nga taa a fight ya for this arụ o mere. Anyị kpọdela ka eze anyị ka ekpe ya okpe ma banish from this community. Lekwe ho je akpa ike o ji adụwasa ụmụntakịrị aka aka. Lekwe ya nwe ya ọ bụrụ n'afọ wụrụ onye ọrụ ahụ ya. Wode dụwasa chawa akịrịbele tụọ ya ime tekwe ya dị semi ime ọ tụrụ ya. Ọ nwoke oguzo nga odejinjim o meji mane lekwe owo onye ụmụ dibịa. In fact, onye ụmụ kehi because enwere community kehi ndị ka ekwe arụ ndị ebe ndị kele ekwe arụ ndị ka anyị na-ekwu ndị ka ịdọ ya si ara gbo ma ha na agba mepazekwe na ewu ebe eji iri ewu ụlọ ọkụkọ la ji eji abịa ịkwara ha. Anyị nọ na ka onye eze anyị eze Dio Njọkụ ekwu omede second of Ngurunenkwọ Autonomous Community. Ọ ga-ewetara ihe ọwa ga-ewetara si ka onye eze nwe ya ma ya ome nwee ndị yutu ma ndị nne ma ndị nna ndị ihe ọma ndị ihe ọjọọ ụsọ nsọ ndị sa hụ ọjọọ dị mma ọ ndị ọbịa gaje guzo na nwụrụ ya dọ mgbe keni muvi ya adọjila nwa ọwụla ọlọ ọ na ya lelu bedi ndị o ji ụkwụ n'anya o si afọ uru lọbịa n'anya maka ndị na-afọ ụlọ na-eji arụ ọrụ. We are going to terminate that job today because eduru ọbara ya o kwesịrị ijela azụ ụmụ ya ewure na-arụ ụmụ ya ara so nga o ji ara ọrụ ọhụụ ya ọ ga-egiwara afọ uru. Work terminated from now on. Terminated means ịnwụchala and I got punish from this community. Nwa bụrụ n'afọ ya o onye si adịrị gị mma o ekwe m ebirikpo anyị move onye from the palace of His Highness Eze Dio Njọkụ. A ga-abịa agajioge n'ọgbakọta ebe a ka a ga-ana etriti fọkọp ya dịka onye kpọrọ nwa ya ụkwa nwa ime anya nwanne ọyọkọ ọyọ onye merụrụ ala. A ga-apịakwu ya opete ya rụmụ ọmụ ọjọọ apịafụ ya mụ ọjọọ na ihe ime. Oh yes, a gara agụrụ egwu na onye ihe
onye onyinye onye onye ihe onye onye ihe onye onye ihe onye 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 yes amundo ma bela fama tiebego etele hebego ebele hebego saweke wa aro n'elu aro oh yes ụmụ nwanyị ebele ma tiebego ebego sake wa aro abe aro ebele aro oh yes ebe aro ụmụ nwanyị niile tiele ase ha kpọrọ ya ga hiwe aya mudisuwe disuwe olo ọ ga kazucha muwo olo gere olo stress Martinez club ya gachila ike ọwụ ije amara ọwụ ije aramara na-eji ka gị ije aramara na-aga nnọọ ị ga-awụ mmanwụ ịwala mmanwụ ibere akwesị gbara nwa gị na-agba gbaa ya ụdọ gara ya n'ihu ya hụ mgbe isi ara ya chile ka agba agịlị ya labụ aga ya kụ nwa ahụ ga-ahụ aga ya kụrụ ya nwa 16 years agara 16 years ete ihe onye uwe ji njem ka ụgwọ ọkụ kpọmkwem n'ụmụ dibịa akwa ikirichala ya bụ ihe onyonyo onye ụwa gị onye na-egere akụkọ ụwa m ịmarala n'etu anyị si eme ya deere ebumnuche gị etusu ọhụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ daalụkwa gị onye na-eso ebere anyị esonye ekelekwa gị onye asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex onye akụkọ ụwa nyere akwụkwọ efere mba ụwa ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ ihe onyonyo pịara m folo ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ ga na-ewetara gị n'ọdịnihu ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m folo ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụma igbo ndị nwe m igbo mụrụ nze m ọzọ ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị m aka na share button ya mara gị mma onye nke m udo dịrị unu.